Igbo mụọnụ, zụọnụ, kachanụ. Ọ bụ Obiora Mba na-agbasa ozi taa site na Nkọlọ Mahadum Wisdom University. Tata bụ Eke, abịa Eke nke ọnwa 12 na Igbo Lunar Calendar. Ọnwa 12 na Igbo Lunar Calendar a na-ekwe ọnwa Ede Ajana. And tata bụ ụbọchị 12 na Uke na ọnwa Jenụwarị na ọnwa 2025 na Roman Catholic Calendar. Unu ma na Nkọlọ Mahadum Wisdom University, mgbe ọbụla anyị na-agwa unu ka unu were akọ na uche unu wee na-atụ n'ebe niile na-abịala unu ma okwu na-abịala unu site na ịka dị iche iche tụlufu iwe mmalị nke iyi eso. And unu ma na Nkọlọ Mahadum Wisdom University, anyị na-achịkọta iwe ozi niile anyị na-ezu unu, chịkọta ya mma, ele onye Igbo shi ya achịkwata ya, ele onye Afrịka shi ya achịkwata ya, wee kọwalụ unu ya duke ele onye Igbo na onye Afrịka shi ya arị ya, karịa ele onye ọzọ chi na obodo ọzọ ọkọchị ọzọ shi ya akọwanya bụ ire. Ọnya ka Nkọlọ Mahadum ji wee dị iche, ka anyị na-abịa ire ele oshi wee gbasa anyị, ka anyị na-abịa ire ele oshi wee metụta anyị. Ọnya ka anyị ji wee na-ayọ ndụbe anyị, sonye na anyị na YouTube channel, sonye na anyị na Facebook, sonye na anyị na Twitter na other social media platform, ka unu nwee ike na-enweta nkụzi niile anyị na-akụzi. Maka na anyị nọ na information age, anyị na age information na-aga everywhere, ọnya bụ internet information age. And ọ ka mma na anyị na-enweta ezigbote information. And ọ ya ka anyị ji wee ibe Nkọlọ Mahadum. So na anyị na-agbasa n'ozi anyị, na-atụsa na ya, na-etinye na aka na ngalaba ịfụnanya ya, nke a na-eku like. Ikwukwe uche gị n'ebe a na-ekwu uche na comment section. Unu akaba arụ na-atụsala anyị ozi anyị ka ọ gbasaa Afrịka niile, gbasaa ụwa niile. Deemenu na-asonyela anyị na nkụzi anyị tata nke na-abịa na Nkọlọ Mahadum Wisdom University. Deemenu. Anyị na-ayọkwa unu jeenu na nkụzi ndị anyị kụzigoro mgbe gara aga. Anyị enwego up to nkụzi lectures anyị mere olugo 100 something lectures anyị megoro ka anyị wee na-akọlụ unu eluigwe si aga n'ụwa, ma eluigwe si wee kwụrụ n'ụwa nke bụ eziokwu. And o kwesịrị na onye ọbụla ga na-esonye bụ eziokwu anyị na-ekwu na Nkọlọ Mahadum Wisdom University. O wee were ya na isiokwu anyị tata na Nkọlọ Mahadum Wisdom University bụ na ọ bụ Roman Catholic Church melụ na Ndi-Igbo so na Nigeria. Ọ bụ Roman Catholic Church melụ na Ndi-Igbo so na Nigeria. Mee na nsogbu niile dị ụwa na Nigeria na-emetụta anyị. Nsogbu dịka ma agụụ na-agụ anyị, ma mosquito na-ata anyị, ma heat na-eme anyị, ma ndị ntọ na-atọ anyị, ma ọnwụ site n'okporo ụzọ, ma tigbuo nsogbu ndị ọzọ na-eme na be anyị. O si n'aka ndị Catholic Church, maka na ọwa mee na be anyị so na Nigeria. And anyị akọrọ unu ka o si wee bido. Ka o si wee bido bụ na mgbe
the Roman Empire na-achị mgbe ndu Catholic Church ị na Roman Empire mgbe Roman Catholic Church na-achị ụwa niile. Onya Roman Empire mgbe Catholic Church na-achị ụwa niile. Mgbe ahụ ka olu n'oge 1455 ya the 15th century na 1455 ka Pope nke a na-ekwu Nicholas V, Pope Nicholas V, onye anwa nwere ibe a na-ekwu decree, a na-ekwu Papa Bull, wee that decree dịka ibe a na-ekwu military decree, maka mgbe ahụ sọ ọgụ ka a na-anụ na wete ụka, ọgụ ka a na-anụ na-azọ obodo, na-azọ ana, na-azọ ihe niile. O wee nye King Alfonso V nke Portugal ikike na ọ bụ Portugal ya nwezi nzụgharịa na mpaghara be anyị bụ Afrịka. Na Portugal nwezi ikike nzụgharịa na-ewu. O nyere Portugal ikike na ọ bụ na wajekwute ndị ọbụla nara eso ụzọ Kraịst, ndị ara ekpe Catholic Church mgbe ahụ, makwa na mgbe ụwa kadụ n'isi, mgbe a na-ekwu ya ụwa kadụ n'isi, ọka nwere ndị be anyị maara maka Catholic Church ma ọ bụ ụka ndị ọcha aka amararị ya mgbe ahụ. Ọnya mere na ndị Portugal bịasịrị mgbe ahụ wee gbuwezie ndị be anyị na bazie anyị ana anyị, merezie ebe mpụ niile dị iche iche, maka na nwere onye be anyị maara Kraịst mgbe ahụ. Ndị be anyị na-eme omenala na-ekpeli Chukwu oke abịama site na elebe lachi wee mara ka esi ekpeli ya n'ụdị nkebe dịka mba mpaghara ụwa ndị ọzọ dị iche iche si ekpe. So n'ọwụ Pope Nicholas V bụ onye nyere King Alfonso V nke Portugal ikike. O wee bịazie wee gbuwe ndị be anyị. Ọ gwara ya sị iluo na lewa anaba gbuo ndị niile nara eso Kraịst, ndị nke bọla abụọ ga-awụ oru. Ọ gwara ndị Portugal, and ọiba nka ndị Portugal mere ka ha bịa n'Afrịka, ma ndị ọzọ so wee bịasị n'Afrịka, ọiba nka ha mere. O wee lukwe n'arọ 1493 na 15th century again, n'arọ 1493 mark ya na date na akpaba. Pope ọzọ a na-ekwu Pope Alexander nke isii wee kwuo na obodo Christian na-achị aghara ebu agha buge na anọda obodo ọzọ Christian na-achị. Na obodo ọbụla Christian wetara flag latie, onwezi obodo ọzọ ga-emeda obodo ya nụsowo agha. And iwe ndu so wee lidie wee mee na emewe ma slave trade niile nwa anyị mere. Unanụ slave trade ọ bụ nzụ abịa mmadụ. Slave trade bụ nzụ abịa mmadụ abịa kpụkọrọ ndị be anyị, ma agha na-anụ ma ibe ndị ọzọ kpụkọrọ ndị be anyị pụta na obodo wee ka wee na-emeli ibe dị iche iche, ma nkọlụwa ọrụ, ma nlụlụwa railway line, ma nsavụwa as cook, ma mkpọlụwa bọị dị iche iche na-akwụwa ụgwọ. Ọ ibe ndị Pope mechere ọnya lead to that abịa slave trade ahụ, abịa mmadụ a na-azụ, abịa kpọsa mmadụ ka akpọsala ewu, ma ọ ka akpọsala ewi, ma ọ ka akpọsala ọkụkọ. A na-azụ mmadụ ka a na-azụ ewu, ma ọ ka a na-azụ ewi, ma ọ ka a na-azụ ọkụkọ, ma ọ ka a na-azụ ọbọgwụ. Akpọsa mmadụ, a na-ekwe mmadụ ọnụ, a na-egolu mmadụ. Ọnya bụ abịa mmadụ anwa na-ekwu slave trade. O megide na 15th and 16th century.
mana slave trade ahụ mechizi kwụsịba na site na in fact na America kwụsịrị slave trade down na 1880s. Mgbe America kwụsịrị the slave trade in 1808. America kwụsịrị slave trade na 1808, now in the 19th century. So even onwe pope a na-ekwu Pope Paul III o mere approve slave trade nzụabịa mmadụ na Rome na 1545. So no, this papa bull ikike nwa pope nyele ndị popes nyele ndị Portugal na other European countries mere na the European countries ndị ọzọ niile ma Britain ma France ma Germany ma Belgium ma Italy na ndị ọzọ wusere n'ụwa niile mana n'Africa wee na-egbu ndị mmadụ wee na-anaba o weluzie na n'arọ 1884 wee luo na 1885 ọ mgbe ahụ ka ndị Western European si bịa n'Africa wee na-egbu ndị mmadụ na-anaba jesi n'obodo a na-ekwu Berlin na Germany wee debezie map of Africa na tebụl wee kechezie nye onwebe mere na Britain ratal Nigeria, that geographical area anọba a na-ekwu Nigeria ọ na Berlin conference ahụ ka Britain ratal ya asokebe site na barafu bebe site na ikike ndị pope nyere ndị Portugal na ndị Europe ndị ọzọ wajere wee jee ebe na obodo ndị ọzọ na leba ibebe n'ike. Ọ n'ụkpọtụ ya ka anyị nọ iwe ọ bụ nna iwe ahụ ka anyị ka nọ na ya wee luo ụwa. So ka kecheziri ya bụ an Africa wecheziela onwebe Britain wee chịkọta be anyị a na-eku South na North ọnụ o ji wee bụrụ Nigeria. So now the Catholic Church mee na ndị Igbo nọba na this geographical location a na-eku Nigeria. All ndị Igbo men, all Catholic Church men anyị nọ na Nigeria taa. Iwe kọrọ mahadum chọkwunu mala maka onye amara ebe mmiri nọ wee mara ya ma anwụ nọ wee chara ya aghara ama ebe ọ nọ wee kwụsị. And onye Igbo ọbụla, onye Biafra ọbụla, onye Africa ọbụla nọ in leadership kwesịrị nwe this history. O juru ọ bụrụ na history ọ ka na-eme n'ebe ọrụ n'ụkpọkọ ya ka anyị ka nọ ibe ọrụ n'ụkpọkọ ibe ahụ ka anyị ka nọ ibe ihe with that history with you so that ọ bụrụ na ị na-achị ọchịchị na be anyị na ana Igbo ana Biafra ma ana Africa ị ma na ebe ị na-achị nwee information. Onye ka Nkọla Mahadum Wisdom University wee sị ka anyị deelu unu okwu ndụ maka na ka anyị sụkwa onye na Igbo ka unu nwee ike wee ghọta ya mma maka ụfọdụ nkụzi anyị ga na-emezi ebe a anyị ga na-emezikwa ya ma na Igbo ka anyị dị sure na onye ọbụla na-anụ ya. So na ndị wee chịkọta nkụzi anyị taa ibe anyị na-akọwala unu bụ na Nkọla Mahadum Wisdom University anyị megherie ka a na-akụziri ndị be anyị ibe site n'elu onye Igbo si ya bụ nya bụ ibe elu osi gbasata onye Igbo bụ ya nke bụ eziokwu elu osi gbasata onye Igbo na elu osi gbasata onye Biafra na onye Africa. Ọ bụrụ ele ndị ọzọ si ya eprezent ibe ma ọ bụ ibe ka anyị kwesịrị ka anyị si na-abịa ibe anyị ga na-abịa ka o si wee gbasa anyị wee na-ayọ ọnụ kwuru sonyela anyị Nkọla Mahadum Wisdom University. Sonye na anyị na YouTube, subscribe ọnụ, join ya follow anyị na Facebook and Twitter. Unu etiela anyị aka na
akara ịfụnanya ikwu uche gị ebe a na-ekwu uche gị na comment section. anyị wee na-agwa unu na isiokwu anyị taa bụ na Roman Catholic Church ndu mmelu na ndị Igbo nọ na Nigeria taa. Ọ bụ Papa Bulls ndu popes, different popes sign nyere ndị Portugal na ndị other European countries ikike babata na Africa bịa gbuwe ndị Africa na aba anaba ndị one wuru slavery. Na Catholic Church na onwe approve ku slavery, ba approve nsu mmadụ, ile mmadụ ibere, ile mmadụ ibe anyị, babeli approve. So na ya wiwe Pope Nicholas V bidoro na 1455 ikike nke onye lu King Alfonso V nke Portugal, wee tielu nke Alexander, Pope Alexander VI nyere na 1493. ọba niile mere na ndị Europe bata na be anyị. Ọnya mere na emebe azụwala mmadụ aji mmadụ wee na-azụ abịa na-akpọsa mmadụ ka a na-akpọsa biskit. Ọnya mere na ndị Europe ahụ mechiri wee jee na Berlin na 1884 and 1885 wee jedebe map Africa na tebụl wee kechaa anyị ba wee rachala anyị ka a na-aralị bread. Ana ka a na-aralị gị na Berlin ahụ ka a na-aralị ma anaghị, ka a na-aralị ma ndị niile bụ na-ewu, ka a na-aralị ma nkwụ niile bụ na-ewu, ka a na-aralị ihe niile dị na that area. Ọ na-ewu ka Britain nọ wee rata anyị, wee ratazie anyị, wee maazi anyị nọ na South with ndị ugwu nọ na North. Anyị wee wụlụ owu obodo. Ọ iwe nkọlọmahụ chọrọ ka ịma tata. And nọ ya bụ ọkpọkọ ya ka anyị nọ na ya iwe, ọkpọkọ ije ahụ ka anyị nọ na ya iwe na be anyị. Mee na anyị enwerela onwe anyị, nwee na agụụ na-agụ ndị be anyị, mee na okporo ụzọ adịrọ mma, mee na onwere hospital na-alụ ọrụ, mee na ọkụ adịrọ, mee na mosquito ata mmadụ, mee na corruption juru nka niile. Anyị enwerela onwe anyị. Ọnya lead to that. Ọ ibe nkọlọmahadum chọkwu n'ụma tata. So na onye ọbụla nọ n'ọchịchị n'ala Igbo ma na Biafra land ma na Africa kwesịrị nwe this information. O juru everywhere. Ka kwesịrị enweta this information niile nwa. For some leaders bịa na-akọ inyo. Ọ bụrụ inwere this information, ị kwesịrị enwe leader in Biafra land, in Igbo land, in Africa. Kwesịrị step in. So na even though ka anyị chọ ka anyị kọwalụ unu tata, biko demenu na nsonyela anyị tata na nkụzi anyị nke taa. Biko anyị na-ayọkwa unu sonye na anyị na YouTube, follow anyị na Facebook ma Twitter. Banyere anyị aka na akwụkwọ ịfụnanya na akara ịfụnanya, and also kwuo uche gị na comment section and tụsa ozi ya, tụsa anya ka ụwa niile nne ya, tụsa anya ka Igbo niile nne ya. Ọ dị mkparị nne. Biko ebe a ka anyị eweta nkụzi nke taa na njedebe. Biko anyị na-ekene unu dukuru si wee sonye na anyị n'ụbọchị nke taa. Demen. Igbo mmụọ zon kachan. Demen Obi Roman wetara unu nkụzi a site na Nkọlọ Mahadum Wisdom University. Demen debe anyị.